Ọzọ, anyị ekele gị. Ka ị nọ. Anyị fụ na obi dị gị mma tata. Kedu ihe ị kedu ihe kpalitere mmụọ ji si na nọ ugbu a ka ị ga-echi ọzọ? Ịkpọlite mmụọ si na ugbu a ka ga-echi ọzọ? Nọ kịta kịta nọ ị ga-echi ọzọ ugbu a. Oke. Mba, ịma na a sị na mgbe o ji konye ụlọ bụ ụtụtụ ya. Bido many places, many countries n'ụwa. Ana m aga abata, ana m aga abata. Afụgo m a lot of people, some friends, ma ndị echiri ọzọ n'ụmụazị, ma ndị aka chiri ọzọ, ma ndị echiri ọzọ amara mgbe echiri ọzọ. Ofu ejidecha aka sị mba na chi ọzọ kịta na ma bụrụkwanụ bụrụ onye abụọ onye isi chiri ọzọ n'ọfụma. Maka ihe njide oge ya bụ na ọ dị ka ịfụ omenala n'anya si n'omenala, site n'omenala, maka na ndị jere obodo dị iche iche nwere omenala ụfọdụ adịghị ekweta na omenala be anyị, mana ị pụtara na omenala si na ị ga-abịa n'echi ọzọ na ijechara ebe niile ije. Anyị afụgo ndị ọcha, fụ ndị ojii. Ọ nọ na ịnọ na befa ife ndị anya ọfụma, ịkpọrọ anya oke eji eme ihe na-aba fụ na ha na-eme omenala. O fere ara ifu ndị be anyị gachara ebe ahụ maka ha na-eme ụka ndị na-agasị chọọchị ịgbata sọ na chọọchị bụ ajọ ihe. Mụ bụ onye believe na omenala right from birth, right from day one. Ọrụ na uru dị n'omenala okwu aka ka ọ dị na-eme ya. Ife chọọchị a na-aga, nwaka gị na-aga chọọchị, uru dị ya. Omenala tọ chọọchị, omenala ka anyị na-eme fụ chọọchị. Ndị ọzọ achị taa ụlọ afọ na ọzọ mere ka ndị ọchị ọrụ ọzọ. Ọ nke a bụ ezigbo ọzọ. Nke bụ eziokwu m ji jụọ gị ajụ maka na onye ntorobịa dị ka gị jegoro ebe niile bịa chi ọzọ, maka na ọzọ bụ ndị na-eji isiokwu abịa na-akwalitekwa ndị ọzọ. Ya bụ na ị chọrọ ka ndị ọzọ soro gị na-eme, ndị ntorobịa ibe gị soro gị na-eme ezi ihe. Ọkasị ị na-ene anya na-abụghị n'akụkụ. Nwata kwachakwa aka. Nsọlọ gara ege. N'afọ niile anyị zara, kedu nke ị chọrọ ka a na-akpọkarị gị? Maka na afọ m na afọ ọzọ gị ruru ite na n'ime ha niile, kedu nke anyị ga na-akpọ gị? Actually, Ọ dị m, ọ ga-adịrị gị na mma. Afọ na ndị mmadụ si obodo dị iche iche wee bịa, nke mere na amaghị ama, kedu ozi ị ga-ezipụrụ ha? Ihe ka bụ Chineke gozie onye ọbụla hapụrụ ihe ọbụla ọ na-eme taa, hapụrụ ịkpọ ma ndị gbara ogologo ụzọ, ma ndị si far places, ma ndị si abroad bata maka ọzọ a na-eji. Ihe ọma ga-eme na ndụ ha. Okwu ha gaji, okwu ha jibe ka a ga-ejibe na gwa ma mgbe onye ọbụla ọ bụrụ n'aka gị a ga-ebute ife ọma, ọ bụrụ n'aka ebe a ga-ebute ife ọma, ihe ọma, ndụ ọma, ọ na-eke mana ori mana afọ mana nkwụ. Okwu ọbụla o ji ya n'oge ji ya aka ọjọọ ama ndị. Ise. Daalụ, daalụ rinne. Afọ na agọchara gị ọfọ wee sị na ọbịa ana, ee, ya bụ na ọbịa ha niile ana na ọfọ a niile agọrọ gị, ọ ga-eso, ọ ga na-ele. O legosi efe ọbọta akụ bịa. Ma gwazie ndị ụwa na-ekiri gị afọ gị na afọ ọzọ. Ụwa na-ekiri m, biko, afọ mbụ, ezigbo afọ mbụ anyị Chijioke anụma mgbe obodo ana afọ ọzọ mbụ ana amụ ada ka ije ọ ịkpọ m eji nwa eme ọnụ nso nwa amụta hụrụ ya hụrụ eme ihe ọ ga-abụta, hụrụ eme ihe ga-abụ echi. Ọ ịkpọkwa mụ anya na-enye ịzaga, anya na-enye ịzaga bụ anya ọdụda. Hey! Ndị a na-ele anya ọdụda, ndị a na-ele anya anya ọdụda bịa ga-ada anya ọdụda ka ịzaga ata agasịkwa ije. Ise. Lọlọ, anyị ekele gị. Kee ka obi dị gị tata? Ịbụghị ọrụ lọlọ ya bụ na itozugo. Ee, biko, ndị ụwa bịara na ndị ụwa si obodo dị iche iche bịa nọnyere unu, kedu ozi ị ga-ezipụrụ ha? Kedu ihe ị ga-agwa ha? Ọ ga-adịrị gị na mma. Daalụ rinne.